Avocado Cabo Kangando Gunugeji Nuna Pugunime Kano West. Muna dibia ezo hadibia karakani kumaka inwi omenala ndị Igbo ji chekwa obodo wee dị na udo alụ wee bụrụ ihe na agba ọsọ n'ala Igbo maka na Igbo kwere na onye ma alụ ana achụba ya ọsọ onye jiri ihere nwụọ iyi ejiri ihere gbuo ya bụ ijiri ngongo nwụọ iyi ngongo ejiri ejiri ngongo wee memino ya ka anyị na-ekwu maka ya mana ewe ndị chọrọ ịkpọ Ezeoha jụọ ya ụmụ ajụjụ ole na ole ọkachasị ndị were mkpa dị iche iche chọrọ ịmata ihe na-eme ha ka o si eme ha. Kpọọ dibịa Ezeoha na 08072352991 ya bụ dibịa kulie ebe a ugbu a iwere ike kpọbazie ya okwara ike kpọọ ya na 09038676718 ya 09038676718 maọbụ na kpọọ dibịa Ezeoha na 08181895359 08181895359 ọ ga-ọpụrụ ebe a ka unu wee ike iweta ya. Unu nwekwara ike iweta dibịa Ezeoha nwafọ Mburubu n'ime Nkanu East. Akara ekwentị ya bụ 08029567274 08029567274. Dibịa anyị na-ekwu maka ndị were jiri ọnụ kwutagodi ihe dị iche iche. A na-ekwu na gbogbo ọ na-abịa ihe siere mmadụ ike ọ chọrọ ndị dibịa wee jemata ihe na-eme oyi a maka na dịka isi kwuo ụfọdụ ejigoro ọnụ ha kwuchitere onwe ha kwuchie ụzọ kwuchie ihe niile maka ihere. Mmadụ ga-eme ihe kama ọ ga-ekwu eziokwu o jiri ngọngọ na-awụ iyi si ihe niile ọ bụkwara nke a ịmana ndị mmadụ ama ihe ịmana ndị mmadụ amacha na ihe a na-akpọ iyi abụọ mgbe ekwu m ebe ihe abụọ mgbe iji bute Baịbụl ma ọ bụ jee n'osisi ma ọ jee ha ka anyị jitukwuru ebe mmadụ nwere ike ịkwụsị ọkwa na-eme ihe dịka nna ahụ ga jitukwuru ebe a ikwu esi ebe na ihe ebido taa dị ihe ụta mekwa mgbe anụ ọkwa ozugbo mma ha anụwe so emezie onye ozi onye aha nsogbu ọ ga ama ebe na-emebi ihe na-eme ya esi osiwo na-apụta ma ọ dị ka mmadụ akata esi ọbụkwa na-emere ha ka mmiri buru ya osuo ike mgbe e ga-ejije mmiri ịghọta chefuo dat na gọta ha ị na-aga bụkwa mmiri chefuo dat na-enwe ike mmiri ọya na-anwụ anwụ mgbe moto isokwuru sef na-agafego briji ọtụtụ ihe dotere akwanye ndị mmadụ na accident iyi ya ịfụla ya na anwa enwe ka mmadụ kwuchie echiche ọbụkwa na-eme hedota ka hedota mee ya o mechezie oje banye moto ndị dịka ndị chi ebute ka m na-ewewe ụta ọ dị ma dibịa Ezeoha n'ihe a niile
kedu ndị nọgasị n'ọnọdụ dị iche iche na-ewe nsogbu si n'okwu ọnụ ụdị ndị dị ka unu onye bịa si na enwekwuru si afụta onye nwere ụdị nsogbu a bịagoro n'afa gị bịa ịfụta na ụdị nsogbu a bụ ihe na-enye ya nsogbu ọ bụrụ na ụdị nsogbu a na-enye ya nsogbu enwe ihe a ga-eme ya enwe ihe a ga-emere ya ka ụwa ya dịrị ya ịma na abịa n'ụwa anyị nọ n'ime ihe mmadụ mere na-enye nsogbu ka ha dị iche maka na sị na onye dibi na akwụkwọ na-ekpe na-ekpe na ya agaghị azụ mmadụ na ya azụgbugbo n'onwe ya ịghọtara so mana ọtụtụ ndị mere iche iche dịka ka m chi wefụta enwe ndị abụghị ekwu ọbụla na ama ha ma ọbụla na ọ ama ha ama ka dị zapụ ha n'ọnụ ọtị m na-ekwu enwe ihe dị iche dat na ọha obodo kwara mmadụ ya rụsị nwere ihe dị iche dat na mmadụ kwuru ihe na-ama ha ama maka na asị na chiwa nkịta ya edegbo na-ekwe ya nọ isisi nsị enwe ndị na-abụrụ okwu na nwekwe ndị abụrụ ọnọdụ ha nọ n'ime kọndishọn n'ime ọ bụrụ eji okwu ha kwuru dịka mmadụ na-ata afụfụ eyete ya na-emeghe ihe na-aga aga ọ bụ na eji okwu o kwuru ọ gaghị ama maka na ike were azụ na obere ihe mgbe ahụ o kwuru o nwere ike mgbe onye ahụ nọ amabeghị ebe ebughị nwa nyere ka o ekwudata okwu ahụ mata ọ gaghị ama ihe m na-ekwu ụgbọ abịakwute unu ewe ka unu si afụta n'ụdị ihe dị otu ọ bụrụ ka mmadụ bịa anya bụ ihe na-akpọ n'ịgba efa ịgba efe ma ihe bụ nsogbu onye ahụ ọ bụrụ na ihe ya kwuru n'ọnụ bụ nsogbu ọ dị mma anyị ga-ewere ekwentị ugbu a maka ndị chọrọ ikwu ka anyị nabarazie okwu ndị chọrọ itinye ọnụ ihe anyị na-ekwu maka ịnwụ iyi dịka ndị Igbo ji jiri ya debe ana Igbo dị nsọ na gbogbo na-achụpụ ndị alụ n'obodo akara ekwentị ị ga-eji wetinye ọnụ okwu bụ 09023111009 maọbụ 09097711009 ya bụ ị nwere ike ịkpọ na 09023111009 maọbụ 09097711009 ka e weziri ndị a na-akpọ ugbu a onye na-akpọ ọ ga-adịrị gị mma biko gịnị bụ afa gị onye ọ dị mma Olisa gaa n'iru onye isi ekenekwe o nwere ihe nza ha ọ sị na ọ bụrụ na mmadụ mee ihe chọpụta na mmadụ mere ya dọọ mma dịkwana onye ahụ onye akwado ihe aka hụ mgbe na-achịkwa na ọ bụrụ na mmadụ mee ihe ejide na ya ụzọ ọ na-agọ na elu anya ihe ọsịsị ka akwado ihe ọ bụrụ na akwado ihe ahụ ihe ahụ ga-ekwu kwado ihe ebe ọ na nwere onye asị na-aga agọ mana onye mere ihe ahụ nke Igbo bụrụkwa na asụ na nwere onye ya bụ ọnwụta iyi ihe o mere onwe ya na-agọ ndagbu iyi onye ahụ nwụọ ihe a ihe anyị ya na-asị ọ n'eziokwu nke ịtọ bụkwa na o nwego ndị na-eme ihe gbasara ọnụ moto onwe ka o si dapụta na ihe mere ebe anyị okporo ya n'iyi onye n'ime ahụ esi onye nwe ọrụ moto na ọ bụrụ na ọ bụ ihe aṅụọ iyi anaghị eburu ha ọhịa ntakịrị eze ọha ghọta ihe niile ọ kwuru ịma na ihe o kwuru ịma na-abịa na nke mmadụ mere ihe azụ omenala Igbo ijide onye aha n'aka na o mere ihe ahụ kụnwe ejekwala eyi bụ kụnwe igbo onwe ya bụ na efugo ihe a ọ na-eme eme dịka mmadụ nwere iyi ka ịma na onye ahụ mere ihe a sọsọ ihe iyi eme bụ igwe asa enye wụta gị ha ịghọta m na-ekwu mana ịma njekwala eyi ise ya nwa ya ọbụkọ na o mere ihe ahụ ịma na-ewe ka esi akwa iyi ọ na-eri ụzọ na-abụ onye na-akwara mmadụ iyi ga-akwụkwọ iyi ọ ga-awụ iyi na ọbụkwa na ihe ya efuru ọbụkwa na ya ọbụrụ onye iji n'aka aghọta m ihe ọ bụrụ na efughị onye ahụ ọ bụrụ ka na efughị onye ahụ ịghọtara na mmadụ sịrị gị asị ma ọ bụrụ ka na-esi na onye dị ụta mana ọ bụrụ ka dịka na ihe bụ foonu ya foonu a mụfuo ya na ere ochite weta foonu a na-afere n'anya ịma nkwara onye ejekwara ya onye ahụ ihe a na-ekwu bụ ka esi akwa iyi ị na-achọ ihe gị ugbu a ị ga-ebu izu nwa oyi na ihe gị na-efu na ịmaghị eji ya ụfọdụ na-eji awụ iyi asị onye awụ iyi ọ makwara onye mere ihe ahụ ma ọ bụ ya fụkwa ka esi mee ụfọdụ na-awụ ụdị ihe dị otu a na ọ bụ na ya eji aka ya ụfọdụ na-akwụkwọ iyi ma ọ bụ ya na kwa na ebe a tụrụ alụ ka a ga-esi megide oyi a ma ọ bụ zuo ihe oyi ahụ a na-awụcha ụdị ihe dị otu a iji gosi na aka onye ha
em na-ekwe weta m na-ekwe na mmadụ n'okwu mena na ka m nọ n'ime na mmadụ zuru ochi fon a gwa ụfụ na ya nwa zuru ochi fon a ị ga-ejekwala onye ahụ iyi anụghị m ihe ikwuru ịghọta m na-ekwe na onye kwa iyi na ọha alụ dịka na efu n'onye anọ ọnụ ezu fon a na nke abụrụ ka na-achịrị gị achị na ijidere na onye nwa efuzu fon a kama igbe ọzọ ọzọ ya ga-eji mee ha gụna eji mewe n'ụzọ ọzọ ọ dị ma eze ọha dozie ya ugbu a mmadụ si na ihe ya na-efu chọọ ịkwa iyi kedu ka esi edu iyi ọ bụ ka na mmadụ si n'ihe ya na-efu ma ijide onye ji ha n'aka ya igwu chee na onye dị ụta na ichele eche dị iche na ịma alụ na onye mere ha ịghọta m na-ekwa a sị na ọchị mmadụ amahụ ihe m na-ekwu bụ aga n'ebe a na-awụ iyi kedu okedo na ọrụ dị ọrụ onye na-akwara mmadụ iyi onye na-akwa mmadụ iyi bụ ọ ya asị na onye anụnwa ka onye anụnwa bụ ihe were ihe ya onye ka asị na ọ bụ na ehe were ya asị ya ngwa ya nwụza iyi mana ọ bụ ka na ifụla dịka onye wụọ iyi ya bụ onye nke were ihe ahụ ka a sị ya nwụza iyi onye nke na-ebokwanụ mmadụ ibo onye nke na-ebu mmadụ ibo bụ na a ga-ajụ esi ya ihe anụnwa eziokwu n'isi na onye anụnwa were ihe dị ụta ọ sị ya na ya were dị ụta sị ya mgbe egogodo ọfọ bụkwa na enwe ya were na ọkwa na ọ bụ onye ya were ego na-ebu ha ka ihe anụ ekene na-egbukwa onye nke ahụ mana ọ bụrụ ka na ịfụ na onye anụ onye nwa ji ihe a dụka na ịfụla dịka na aga m jidewe fon a mụfụ na ọgwụ were fon a na m bụkwa na ya m na-aba n'ọgwụ were ọ ka m na ị ga-eje n'ụzọ ọzọ hapụ ije n'ụzọ omenala azie ọzọ dị ka ibe ya maka na ndị ụfọdụ bụ ajọ mmadụ a na-asịkwa onye awụọ iyi na mgbe ahụ ọ ga-awụcha iyi a ọ ga-amakwa ihe ga-eme onye ahụ ọ na-akwara iyi maka na ụfọdụ wee ike kwachara mmadụ iyi osi n'azụ je chọọ igbu onye ahụ aka m na-agwa gị na ime ike onye mere ịkwara mmadụ iyi ị na-emepe anya ọfụma n'ebe onye ahụ nọ maka na onye dịka na mmadụ zuo fon ugwu na onye ahụ ledi fon ekele biko gịnị ma afa gị ebe ka isi agbụ isi na afa gị bụ gịnị Mary gwagodi ya ife Mary pụtara n'Igbo ọchị ya ihe omenala Chibugo hey Chibugo nwanyị ngwa gaa n'iru Chibugo ọ dị ma Chibugo were akara ekwentị eme ka gị na na-akpazi nke a ka were akara ekwentị ahụ akara ekwentị eze ọha bụ 08072352991 08072352991 maọbụ 09038676718 nwekwara ike iweta ya na 08181895359 ya bụ 08181895359 maọbụ ịkpọọ dibịa eze ọha na 08029567274 08029567274 onye na-akpọ Odogwu ọ ga-adịrịrị gị mma nwanne daalụ n'ihi na ama m ihe gbasara inwe iyi afụgo m ife ọ na-eme n'ọtụtụ ndị mana ụfọdụ ndị amaghị ife iyi na-eme gwara ya afa gị nwanne ụfọdụ ndị na-ana anwụ iyi na nna m ukwu gaa n'iru ụfọdụ ndị na-ana anwụ iyi na-ama ama eche n'iyi ha nwụrụ enweghị ife ọ bụ mana ha na-echeta maka egwu maka eje ya iyi akụrụ ebu and iyi mgbe o ji abịa ụgwọ abụọ mgbe onye nwere ji atụwa anya ebe ebe nnọọ na-arịọ nnọọ ndị ụwa bifo anyị na-anwụ iyi n'ụwa bụ ọgbada ọzọ na-enyere gị arụsị o bifo anyị na-emepe ọnụ n'ụwa na-anwụ iyi ife ọbụla ma mbọ fụ n'ife ahụ na ihe emenadị ya igana otu ọmụmara kịta na aṅụrụ m iyi si na enweghị efe eme ka m binyere mmadụ aka n'obodo ọzọ m binye ya ka m nwụọ ada enweghị efe emenata ka m mee ya nyegodoro $1 million tupu ma mmenata mụ onwe m kwere n'omenala Ọkịja daalụ daalụ Ọkịja daalụ nke ya weji ọnụ ya kwute onye na-akpọ ọ ga-adịrị gị mma nwanne
Igwe nwa okike gaa n'iru nwanne gaa n'iru ama m na omenala Igbo ofire ka ọkụ ifo na akọ aka so nwe ihe dị iche na be anyị mana o nwere kono kọfọrọ nke fọrọ bụ na ike nwe iyi tupu eru mgbe afọ ime ike jide onye ahụ onye ejiri ọnụ ya wepụta ya anyị achọ onye na ahụ nwere kaadị ma onye alakwana mmadụ ọzọ onye aghara enwe ebe a kụrụ kọfọrọ ya ọkọ na-eme eme enwe ka mmadụ aṅụ iyi onye asụwa ngọngọ afọ agbara ya kwa eziokwu abịazi ekwupụta njọ ya igwe nwa okike ịkara aka igwe nwa okike daalụ ịfụgo nna m ewere ebe ndị omenala ụfọdụ na-asa amụtagasị ụmụ ihe a na-eme ya bụ na onye kwupụta njọ ya ịmana ewe ebe a na-ekwupụta njọ ịmana ịga ọfọ nke a dị iche nke a dịrị ka mmadụ mere ihe bịakwutere ka na mere ihe ahụ ọkwa ọha na eze mere ihe ahụ ga-eme ngị na ya chịkwa nwoke nwere onwe gị mana nke a bụ na imere ihe a na-achọ ụgwụ si n'ime ihe onye na-akpọ ọ ga-adịrị gị ma nwanne mmadụ biko gwa ya afa gị na ebe isi agbụ ekene m onye isi ei nwanne Ezeọha Chukwuemeka gaa n'iru daalụ ekwuchago ọ dị mma 09023111009 ma 09097711009 bụ akara ekwentị ị ga-eji wee kpọọ onye na-akpọ gbadata ya kee ebe isi akpọ gịnị bụ afa gị ee ogbuzuru Okeke Ogbori mere aka anyị cheduwa dai nkwaniyi ịghọtara ihe o kwuru eze nọọ ihe mmadụ kwutere n'ọnụ ọ ya ka anyị na-ekwu n'ebe a nọọ ihe mmadụ kwutere n'ọnụ bụ ihe ahụ i kwuru maka na Okeke efichawo ngwarụ ka ndị ọzọ tinye ọnụ nwanne efu ha na ọbụla ndị ha chọrọ imetụ ọfụma ka o siwo nwa iyi ahụ enwe ozu onye ga-akpọ ji nyere ya ekwughị ekwe maka na amago nọ ihe o mere ị mara ụfọdụ ada atọ ntị n'ala na ụfọdụ na-eji awụọ achọ iwu iyi a ọ na-ekwu okwu ihe ọzọ ka ọ ga-okwuo ihe maka na ọ magoro na ihe ọ bụla ya kwutere ọ ya ga-eme ya onye na-akpọ Odogwu ọ ga-adịrị gị mma ezigbo mmadụ biko gwa ya afa gị na ebe isi akpọ amụta Igbo ndị eke onyeisi ekenekwa ekenekwa onyeisi ekenekwa ise ama m na onye ikpe ọfụma kpọmkwem ịma na ịbịa n'inwe iyi ya inwe ihe dịkwa n'ụdị n'ụdị mana o nwekwana ajụjụ ọnụ mana nchekwa ka njọ ka edogodo m anya nke mbụ na-abụ bụkwana ndị obodo jirekwana mmadụ bụ onye oyi emechakwana nwekwana ihe dịka arọ ịbụọ makwana ofe arọ makwana arọ ịtọ onwekwana onye ihe ejidebere makwana mmadụ na-abụ na-elekọtakwana onwe ha anya onye nke a ma onye nke atụ anya nwebe aṅụkwana nke bụ iyi tụlekwana elu tụrụ ala onwekwana onye ijide nke a gaa ọzọ na-echetakwana ya bụ onwe ndị Kanada anọkọta atụra na aga ime iyi amagokwa na emeli mana emechakwana ka emere ofe onye nke kpụ onye nke ọzọ agakwana ime iyi
Akwana no mana ki adacha makwana nwekwana nzukọ dị welekwana gị aga n'ụzọ ala bakwana ndị dibịa ka emere ihe nke gị ya ga-aga jidie ma mekwana na omelia nke a nwekwana ike ime ọ dị mma ngwa amụta gee ntị ka akọwara abịa na odesha nwe iyi a na-anwụ iyi a ga-asị onye ahụ nụ bụ onye na-eche onye a iyi ihe ejekwa na be dibịa ka dibịa gbere oge onye a maọbụ na-ejekwenye onye ahụ esi na-azụ nye onye ahụ nri eweta m na-ekwe enwe ha ga-anọdụ ewe nwa ị na-ejekwa na be dibịa ka egbere oge onye a maọbụ ị na-ejekwa esi na-azụ were ihe nye onye mara onye a ka onye a ka o rie ka ọnwa ka ihe ahụ gbukwe onye ahụ bụ ihe na-eche ebe iyi ọ ebe na-ada agụ ọ bụghị na-akata ịchọ ịnwụ mmadụ iyi onye na nwere iyi anwụrụ gị iyi maka na m chọọ ịnwụ mmadụ iyi m ga-anwụ ihe ọkwọrọ m mere ha ma tufu m na-anwụ ihe ọ ga-anwụchi ọkwa na-egechikwa ụzọ ọzọ jee nye mmadụ ihe aka azụ ka onye m so ọkụ na-egesi n'aka azụ dịka na-esi azụ ka azụ nye mmadụ ihe maọbụ jee na be dibịa ma jee zi ya gbagbo nka nwa ka ihe ahụ gbukwo ya nwa ọ dị ma emechakwana ihe a niile ndị obodo kwacha ya na-ewere onye iyi gburu afọ nke mgbe ịma na abịa n'iyi a na-akwa akwa ịma na iyi mere grade by grade ịghọta m na-ekwu e nwere ndị ka ndagbu iyi anyị hụrụ a na-eme eme enwere ndị m ike ime ndagbu iyi wee bịa enwe iyi anwụcha na ihe na-eme ndị be anyị na-akpọ ya ntarụ mana ọ bụrụ onye omenala mmadụ ibe duka bụ onye omenala aka dị ọcha dị ya mmadụ ibe na-akpụ chọrọ ịkpa ihe a na-abụghọ ndị memba ya kọsị mana ihe ọbụla ma memba ịghọtalụ ọ bụrụ onye otu he nọrụ di ya ị na-akpụ ihe na-egbu onwe gị oge ịghọta m na-ekwu na so mana ọ bụrụ na e nwere onye mara ibe ọ ma ebe a ya basị m ihe a ga-agwa na-ekwu ihe oyi eme tufu ọmụwa iyi ya Chineke ga-achụpụrụ anyị niile ji nọ n'omenala emetụ omenala ihe na-ekwu ugbu a bụ na-ewe ndị debere ahụ na ha na-eme omenala mana ọ njọ ka ha na-eme apụtasị a na-ebo omenala na omenala ihe ma ike ịbịa ije nwe iyi ọ bụ na obodo ahụ eji eje nwe iyi nọọ onye otu ha ebe ihe chọrọ ịkpọfụta n'ihu ha ya mere ụfọdụ na ya asị achọkwa ịkwụ ya isi kpọrọ ya jebe ebe dị otu a jebe ebe dị otu a ama njere ebe onye ahụ ma ebe onye ahụ ma gaghị akpa ewe oche ka anyị were onye ọzọ na-akpọ onye na-akpọ Odogwu ndị ka ị mere biko gịnị bụ afa gị afọ mbụ ezigbo Chinwokwu eti ọka wee na-akpọ gaa n'iru nwanne biko asị m ka jụọ ya onye nkwaliri iyi na-amaghị ama onwe ka o nwere ike isi wee chọpụta ọ ya ka anyị ji sị na ị ga-akpọ Eze Ọha na akara ekwentị ka anyị kwa gị akara ekwentị ahụ ọzọ. Okay, thank you very much. Daalụ. Maka ndị gwegoro kwugheri ọnụ na-amaghị ama ọnụkpọ dibịa Eze Ọha ma ọ bụ na-ewe ihe ọzọ na-agbagwoju anya na ndụ gị gbaa ya na 0807235 52991 ya bụ 0807235 52991 ma ọ bụ 09038676718 ịnwekwara ike ịkpọ ya na 08181895359 ma ọ bụ 081 ya bụ 08181895359 ma ọ bụ 08029567274 08029567274 onye na-akpọ nwanne m ọ dị mma ọ ga-adịrị gị mma aka nchawa ọ ga-adịrị gị mma biko nwere ihe nsị ka njụ ọnụ because ihe a na-eme na my village n'obodo m o nwere onye na-eji ndagbu ya wee na-anasịsị ndị mmadụ ana ndị mụna ka esi azụ ana n'obodo ya bịasị gị ọwụ na ọ ga-enwe ana isi na ọ ga-enwepụta iyi yatagbo then onye ahụ nwoke ahụ ji ndagbu ya ha na udo na ọ bụ ihe oji wee mụọsi bute ya ndị ebute ya ọhụsị onwe ihe ya enye secondly ọ nwere ihe m mụtara dịbe mana mgbe izu anyị kpere anyị na-eche na enweghị n'iyi mgbe e butere iyi na-adị ka mmanya ọ ihe dị ka mmiri mana from ihe ghọtara ihe m mụrụ ndata nkịta n'iyi wee gbuo ọnụ and actually ịbịa na chọọchị today asị gị were ọnụ wepụta onwe gị ịghata so n'ogbu ọnụ yata and that thing na-emepe mgbe anyị pere mpe na ụmụgasị ụmụ nka nke okwu mmadụ kwụsị ahụ ma ha nọ yatagwo so ya anya ọhụrụ na-ekwu okịta ya adịcha afọ n'igoro n'ihu so biko si kọwara maka data ndagbu iyi n'ọhịa mmadụ ete ajụọ na ajụjụ a because o nwere ndị ji anasịsị ndị mmadụ na vileji ekelekwe ngwa daalụ Eze Ọha na ihe okwu na ụfọdụ bara n'ime obodo ugbu a ọ dị ewe ndị ama na ha bụ ndị njọ
na ihe niile na akọnsị na ihe niile mana oge ọbụla asị bịa ka nwụọ iyi ha wa na-ebu ụzọ apụta emechakwa agaghị ọ bụzụrụ ndị ọzọ nwụrụ ha wa anọkwara mana a na-emechakwa kọwa ewe ihe a ga-eme maọbụ ebe ọzọ a ga-eme gbasara ndị a ji ndagbu iyi eme alụ n'obodo. ịmana ọga chizi mana ebe a nọ bụ redio ka anyị nọ ndị mara emere ofu mana ihe ọ bụrụ na onye ahụ nọ ka na-enwere ihe dị na be ndị ahụ a na onye ahụ ya bụ na ya na-eri ndagbu ihe eme ọ fon ka onye ha ma ike ịkpọ m n'ịghọta maka onye asị na ekwu iwe m ike imenwu n'ije ha maka ọ bụghị ebe niile ga-efu n'ebe a ọ bụ na nke m enwe m ike isi ọ bụ na ofu ebe ka a na-akwala onye ahụ iyi a si ka na-ebugharị ebe ọzọ ndị mana ndị alụ ma onwe ha ịghọta m na-ekwu oke go ji eme ha ike onwe ọbụla enwere ndị na-eketakwa oke ha ahụ ịbụrụ ọ na-eme ha dịka o mechie enwekwe ndị ọkara bere ogene egbobi ma ọ bụ na ọ gaghị ekwu ihe o kwesịrị ikwu ma ọ bụ otu ugboro nwere ike ọchịgo na ya bụkwa emere ihe ka ihe igbukwe ọ gaghị ekwucha ọ gaghị asụcha ọ gaghị asụ okwu ahụ oti achị na ọnwụgị iyi ụfọdụ a na-ele okwu elu maka na ihe a na-ekwu bụ okwu ọnụ pụtara ihe ohe ya ghọta bụ na enwere okwu a maka ndị chọrọ ka ịfụ eze ọha ma ọ bụ ụmụ ihe a niile ka a na-akọwa ya ọfụma dịka o si kwuo ọ bụrụ okwu niile ka a na-ekwuche n'ọha mana ihe anyị na-eme bụ ịkụzi dịka o kwesịrị. Ndị gboo mepụtara omenala anyị ọ dị nsọ onye pụta ọ na-aga n'ụzọ o debe ihe ya n'ụzọ ndị a na-ehicha nkwụ enu na-eme ihe ndị ọzọ ha na-edobecha mmanya ha n'ụzọ baa n'ime ọha ji ehicha nkwụ apụtakwa ha eburu mmanya ha kịta ha na-emezie mmadụ oke mgbe ochie na-eje egbu nkwụ mmadụ na-eje egbu mgbe ochie ọnya mata anụ mmadụ agaghị ebu dị anụ ọ ekugbu anụ ha dosiri onye ahụ anụ ahụ ụtọ ọnya ahụ ebe ahụ mana nke a gwara ọfụ na abụọ ya mata anụ efu ụmụaka pịagbuo dị anụ kpụrụ anụ ahụ wụ n'ọkwa ma ha emechie enu mechie ana mgbe ọ bịaziri onye ahụ nsogbu ka maka ihe mmadụ merụrụ ya bịara onye ahụ ụwa mgbe o nyeziri onye ahụ nsogbu achịrịta nọọ ndị ma ndị ya ọ bụrụ onye ahụ metere ndị Igbo anyị ihe ahụ eji chekwa ala anyị mere na ala dị nsọ ihe mmadụ adịghị efu mana ọ bụrụ mgbe aka na-aga ana ọ gachizi ọ bụ mgbe aka na-aga ana ụmụhodota anaghị adụ maka ndị chọrọ ekwentị gị ndị chọrọ ekwentị eze ọha nekwa akara ekwentị unu ga-eji weta ya maka ihe a niile mgbagwoju anya 08072352991 08072352991 ma 09038676718 ma ọ bụ 08181895359 ya bụ 08181895359 ị nwekwara ike ịkpọ ya na 08029567274 08029567274 eze na mpịachi kedu ndụmọdụ gị ka anyị na-apịachi n'oge ndụmọdụ m na-enye onye ukwu na-enye onye nta ihe ụmụnne anyị niile ma ndị omenala ka ya sị ndị omenala anyị bụ ndị dibịa ihe mmadụ mere ya bịakwala ụwa ahụ onye mete mma n'ụwa ihe ọma ya bịakwala onye metekwe njọ ya bịakwala ekwubekwara na mmadụ na-enye gị ihe ije tinye aka wee na-anakọrọ ndị mmadụ ihe enwe onye ahụ abịakwa kọrọ ụsụ na ị chọrọ ịnara onye ana ịgwọọla ọgwụ jenara onye ahụ na ọkwa ya ọjọọ maka na enweghịkwa imụ ebe mere dụ mma tata onye ọbụla bụ na anyị nyekọrọ ọrụ anyị ihe nyere ọrụ aka ewere zọwa mmadụ nwe mgbe tinye ka anyị were gbuo mmadụ maọbụ ka anyị were nawa ndị mmadụ oke ya onye mmadụ gbakwute oru usi kagụ mgbe ọrịa ọgwụ ka na onye ana matakwa na ihe ahụ i mere tata na ọ ga-abịakwa oge echi na ihe m na-ekene nwoke ekene nwaanyị asị m ya dịkwa nwoke na nwaanyị bụ ndị Igbo niile na mma wee na-asị dịko na ọ gachi ụzọ ya kwa ụbọchị ụka nkwụ ka m na-edewaba m enu omenala anyị na-ekwu okwu ụbọchị ụka nkwụ ka m na-edewaba m bụ mmadụ abụchi enu na-ekenekwe nwunye oriakụ m bụ Chinenye Joseph and Chinaza ekpere m ada m nwaanyị na Chidera anụ n'ụbọchị ụka nkwụ ka m na-edewaba m enu na 30th ndị Igbo anyị ga-anọ ebe a ekenekwe m nwoke ekene nwaanyị ekene onye ukwu na onye nta wee mee omenala n'ụzọ pụrụ iche ọ dị mma nekwa akara ekwentị eze ọha 08072352991 ma 09038676718 iwekwara ike ikpe na 08181895359 ma ọ bụ 08029567274
08029567274. ndị omenala, ndị ichie, ndị eze, biko ihe ahụ eji hazie be anyị wee dị mma na gboo ka anyị ji na ya hazie nụ be anyị, debe be anyị mma. Ọ bụrụ na ị na-eme ihe ọjọọ iji ọnụ gị ekwutere onwe gị ajọ ihe, ma ọ bụ na ikwutana na-enweghị ihe na-eme, ị na-anara ndị mmadụ nke ha na-atalụ iyi si ihe ọbụla na-enweghị ihe ga-eme na ịgwọta n'ọgwụ, cheta na-ewe ndị gwọkarịrị gị, ị ga-atarịrị afụ ya, maka na ụzọ omenala ọbụla onye ọbụla mere njọ ga-atarịrị afụ ya. Ụfọdụ emechago ya ugbuazi, ha ụfọdụ n'ime ha ka nọ ndụ ọnwụ ka mma, ụfọdụ n'ime ha bụ na-amatazi ihe niile ha ji asị na awụọ wee kọtarịta ugbu a, ha niile ewezi nke bara uru n'ime ya. Ana m asị biko debe aka gị ọcha, mmebe omenala na omenala Igbo amaka. Jee kiri anyị na na YouTube. Anyị nọ na YouTube ugbu a. Ije na YouTube chọba Kpakpando TV, ebe a ka ị ga-afụ ụmụ ihe niile, fụ Ezeọha na ụmụ ihe niile anyị na-eme ndị Igbo kara aka, ka anyị si agbasa ozi ndị Igbo na-akwalite omenala ndị Igbo. Ọ ga-adịrịrị ndị Igbo niile mma. Ịchọ iwe m na 08023301976 080 ya bụ 08023301976. Tobel Ezinwa ya bụ Tochukwu Chibueze, ana m ekene gị, ọ ga-adịrịrị gị ma Chineke gozie ndị Igbo niile. Abụ m Chiziani, ka ọ dị nọ.